Because I told you you are a heavenly candidate. Because you suffered and you reap the fruit of your labor. You did reap the fruit of your labor in various ways. You reap the fruit of your labor. I say again, now you know my I want to I want to swear, I might get in it. I say again, not in my Jesus. Jay checking comma. If you want one day of man, it's what it is with Canaan years again. In Jesus' mighty name we are prayed. Amen. I need to take legacy syrup, Kai and Ebinia. The worry knows the more of you, Madame Pro. So Kai, I need to take a Kedama is going to be. In Jesus' name. Amen. To say, Mama. I don't need dinner. Not a lie, senior. The Kabbalah one. Okay, one, no one. Can I say I'm an air for her. Can I what can I one? Oh, yeah. I had that too. Can I go and make a child of man? Isabella. Can I grace? Can I grace? I don't know. Hey, Gabella. Hey.
Ambassador CCM, Makadaz. This CCM, I pay this respect. Now, fine. The amount of the general Gabella, Ambassador of Christian Mothers, Noncadasis, Amachos, Mogabia, Guy farewell. Guy, you can idea some when young in the future, I'm in I am not seen them. Nano was gone about the dinner. Lia Mulcando, Nina Jesus, when I buy money for me. Kai name ka kai nebu akwa mama sana family na mo so amen nenkureze wanya kudo baba ya nenkureze wanya kudo baba ya nenkureze wanya kudo baba ya baba na nchelu all the kids for their son enemy pana ya never pana ba na so pa if na fan kan plug fidishi kan plug dine ko en gala sabe bele ke yes look at your go to man amen umezana ndio aisi kaida tena akienda so hiyo narunda la ndogo akili
Glory be to the Lord and glory. Amen. nke bụ ekereje sịrị n'ihu nke mmadụ niile esite mmadụ nkịtị ka ha bịa Chineke onye kere gị biko narị ya debe n'aka akwalite ogologo aka gị ahụ iji na ọma welukwa etu ahụ ekwubata ya na o soro ndị ọma wee mere ụkwụ ahụ nke a ka anyị na-arịọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị azịza. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị. N'ime ụgbọ mmiri ka m si akpọpụ gị, biko sebụrụ ụwa nụrụ arịrịọ m ka m gbuo akwa m ruo gị ntị azịza. Ọ bụrụ na ịgụkọba ajọ omume anyị niile ọnụ, onye nwe anyị ya ga-adịrị cheta na mgbaghara dị gị n'aka ka e were tụọ gị egwu. Onye nwe anyị chetakwa m. Ana m eche onye nwe anyị, mkpụrụ obi m na-atụ anya ya, echekwubere n'okwu ya. Mkpụrụ obi m na-atụ anya osebụrụ ụwa karịa otu ndị nche abalị si atụ anya ụtụtụ. O Israel, chere osebụrụ ụwa n'ihi na n'aka ya ka ebere dị ọkpụ dị. Ọ bụ ya ga-agbapụta Israel na njọ ya niile. Onye nwe anyị nọnyere unu ka anyị rịọ arịrịọ. Nna onye ntachi obi niile, na nnukwu ịhụnanya gị na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ, ị na-eme ka ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tasie ndị nke gị nọ n'uru obi ma nyekwara anyị aka n'ụzọ nke ndụ, ka anyị jiri nchekwube gaa zute Kristi nwa gị esi na ọbilite site na Kristi gị nwe anyị.
You are the sons of the prophets and of the covenant which God gave to your fathers, saying to Abraham, and in your prosperity shall all the families of the earth be blessed. God, you have raised up the heaven and sent him to you first, to bless you and turn every one of you from your wickedness. The word of the Lord. to be born at the time to die. Of
before we take, because before the like 70, okay, and if anybody is 70 now, but we get to predicate their faith, where their faith are predicated is better than miracle, and then the mother, and then you miraculous, hatchet, no, the other, not after all, why did Christ allow Lazarus to die? And when I look at a lot of people who goes to the each will go see the strength of God, the power of God. What of other people that died? You didn't resurrect everybody. And so what was the principal goal of all your two pieces of work? Or it be the woman? And that's Apocalypse chapter 14, verse 13. John, see the hand. Because you don't know what I can be with you. And it's very sad. I want a Catholic. I'm one of the it is very sad. Because man got blessed to die and the rest of them at the same time. Christ, and now we have about the baptism of the
Jesu Kristi gwara ndị apọstụl gị udo ka m na-akpọ udo nke m nwanne elekwana anya na ndị Afrịka kama na okwukwe nke nzukọ nye onye na-edekọ n'otu